onye a na-ebe a kịta bụ onye nze ochizugo ochili echichi ihe ọbụla bụ echichi na-echi na omenala Igbo ochigie nke izi bụ na ibe ji wee mara onye chi echichi na Igbo bụ alọ kịta bụ mkpanaka o ji n'aka onye na-alụ ọrụ ji na-akọpụta ji were ji na-azụ ezinụlọ ya na-enyere ndị mmadụ aka site na ji onye a bụ onye na-eji alọ a na-egosi onye na-ekwu eziokwu mgbe ọ bụla iji alọ wee na-ekwu okwu n'ala Igbo ịtụ ntụ ọnwụ egbuo mgbe ọ bụla iji alọ wee na-ekwu okwu n'ala Igbo ọ na-egosi na okwu ị na-ekwu na-akwụ ọtọ mana ikwu nke na-abụrụ ya onye daa nke a gosi na ochizugo eziokwu ka ji mmalị ndị nze gba na ndị ọzọ na-alụkọ ọgọ si wee dị tata akụkụ nke a ya kịta bụ igwe na ndị kabinet ya nke kịta bụ tebụl ebe a na-edebele igwe mmanya na ihe ọ na-eme nke a bụ ihe nzọrọụkwụ nke igwe ma oche nke a bụ oche igwe ya na nwunye ya ụlọ nke a kịta bụ ebe ndị kabinet igwe na-anọ okota zonu siri ike anyị na-emesi ike ọgọ site ọ bụrụ na anyị bịa na n'Igbo ụmụ ihe na-akpọ ele a bụ ụmụ nwanyị ọ bụrụ na nwaanyị topu wee chapụ ihe eji mmadụ eme ọ mgbe a ka ọ ga-eji wee nwee ike wee buru ihe a ị na-ekịta ihe a bụ ma ugbe ugo ma ume ma ugbe ọbọgwụ ma ugbe ọkụkọ ya eji eme ọtụtụ ihe dị iche iche n'ala Igbo bụ ele nwanụ bụ na ụmụ nwaanyị ka emebere ede nwoke dị ekpu ya ọ bụ na mmadụ chọọ ịgwa nne ya maọbụ nne ya ada na ya bụ ụlọ ga-egbu ihe a na-egosikwu na nwaanyị etopuo na ozuo na ọchapụgo ewee were ya wee na-achọ ya bụ nwaanyị mma nna ịchapụkwalụ daalụ enekwa anya n'azụ afọ m ihe a na-emekarị ebe a